oke anyị na-enweta ozi na ebe ahụ ife niile a na-akpọtụ a na-achụsị ndị mmadụ na-achụ na ndị mmadụ na-egbukwu ndị mmadụ na ọ na-elu utu shọpụ ndị mmadụ. Anyị nwetara ozi na ndị taxi drivers na ebe a na-ejezi ngagharị iwe na-agasazi ngagharị iwe na fe adafụzi pasenja bikos ije ebe ọ dịka ya si n'ebe amara m ụfọdụ n'ime nene n'ife onyonyo unu anọ ebe unu anọ mgbe a nụrụ ahịa fụ ihe dịka ebe a nụrụ ahịa ka ọ na-esi adị ịghọtara nọ mgbe a bikos na anyị nwa nọzi those days ma ife menụ ịpụta ebe a nụrụ ahịa like this ịpụtasịa ihe na-afụsị bụ okpokoro ihe gasị empties ihe afụrụ mmadụ ihe na-afụ n'ebere ogologo ụzọ bụ ihe unu etitụsiri etitu na-afụsị ma ọkpụkpụ ma ihe isi ndị mmadụ gasị ọka obodo a dịzi na ịpụta na steeti ọjụsi oyi so ụzụ nnụnụ ka ya na-anụzi onu mmadụ so shọpụ niile krosi ya shọpụ niile krosi ha jekwaje na-akpakasị dị shọpụ a na-eburusi ihe ifuge so ndị mmadụ gbara ọsọ n'obodo a onwezi ofu onye n'ebe a ndị nọgodo anọ nọ n'ime ụlọ fada apụtazi apụta so ndị tezi ha na-ewezi iwe bikos ndị tezi siri ike n'obodo a ndị tezi tinye aka si na ha esoro gaa ngagharị iwe ifefa ya eme ịma na ọbara ya akwafu ya akarị akarị mana distin na lọki anyị nwere na bụ na ndị tezi esoro fa so ebe a ife a na-akpọtụ na ndị tezi wee jee ngagharị iwetu jekwu ndị meya obodo a na-asị ya jiri nwayọọ kansụl oyi ya ka ndị mmadụ pụtazie ezi na-agagharị na onwezi ndị na-agagharị na ha da-afụzi pasenja ha ya ebu na fa afọzi pasenja fa ya ebu n'ọfa nọrọ otu fa nọrụ chakoro m na-enesa anya onwere ya na-aba moto bikos nọ ndị Malawi anụnwa ndị Malawi Mozambique a ụmụ ndị ọfa na-adị too much ha nwere most population ndị a na-agagharị agagharị nọ na steeti na-ele ụmụ obere ife gasị ma ha chaghị na-agbasị ya n'ọsọ ebe niile daa jụsi oyi ndị saizi wee welu ngagharị iwe wee na-ekpuchi ọkwa bupụta egbe iji ndị egwu bupụta egbe otu a gbanie egbe elu gbasasịwa egbe si mmeyọ ha na ọ bụrụ na ọ pụtara kwugharịa ife a si ndị nọ n'ezi ndị nke nọ n'ime sef pụtasịba ọ ndị nke nara ana nachita azụ if not possible ndị ka nọgodo inside hide ha dapụtazi outside ka fọnwe ike ịnapụta ndị ma na-atụsụ ji pụta iro gagharịa adakwu okwu nwere akwụ nọ ma ndị onye ọbụla bụ onye bịara abịa ịpụtazi ezi gagharịa na afịara obodo a na-agwa ya ihe a na-ele bred ka m were ego be anyị wee maa atụ ife a na-elezi bred ebe a na ma ifu bred ya egote ife a na-ele bred ebe a bụ 50,000 naira bikos nwe ebe ya afịa ndị Pakistan ndị Ethiopia na-emepesi shop na-ele ụmụ ihe na-eme in form of